ala obi apụtara sị ị ga-agbapụta dị arụ ọrụ ị ga-ejere n'ebe ala obi wụ asị onye isi asị isi ihe ji ọkwarị m asị onye isi ihe chue nụ kọmpani nga wọta pure water oyi ihe ọbụla echiri na ị nwere achị ya na ihe ọbụla ichiri ime nga ime gị chọta gị gba ya fens ọwụ ala obi adịrị ya ala obi adịrị ya isi m luo nwa onye ara ego ụlọ nga maka gị nwe ma ndị ọhụụ foundation na jewa asị m ọwụ onye ya m were patịpata ala bịa nna ha ya onye ya nyachi abịa ya abịa sị ya egwu ya wayo m sị ya ejekwara ajụjụ akwụghọtago ya ụfọ so ihe ahụ da ala ọrụ ihe ọnwụ ọsọ nakwa oke m si nye nna m nyere na onye enye m ga ụmụ m nkwenye ha tupu ga-agba ozigbo ga-enye ha ala ote ekwe ọ ga-adị ihe m siri ikwu na n'oge ime ịgbalị ala nna gị nyere gị ala nke elu ụlọ na ọ dị ndụ nye gị ya tirekwana ndụ nye nwa gị so ekpere ọteta emeka nwa gị kwanụ dị ọkpara gị too ị ga-adịkwanụ ndụ nyekwe na ọ ga-arụ ya na-aga n'ihu so dịka dedekwu ala wụrụ fọfe bụ maka dị ama nke ekwere ya dịrị ya ijide ego ala ka nkịta ịzọkọrọ shi ala emesịa na onye dị gị irechi ya mana nga wee gbute mma adịrị ya ọ bụla nke ọha Kensi, ịmụ ihe ọla mmejọ na-akpọ Kensi. Ọ dị ka mgbe ọbụla m na-akpọ Chinedu, na-ekwu Chinedu. Mụ na Boyoyo nọ n'ogogo m si ya Chinedu. Dị na akpọrọ m Boyoyo n'abalị yụọ ya si ya biko ihe m na-eji mgbe ọbụla m na-aṅụ ka m na-akpọ Chinedu ahụ dị sọ ọwa amaghị m ike ewu nwa m ọ ma na m ọnụ. Ihe ọbụla mmadụ ịkọ n'ọnụ nwere Emeka. Eat the lucky. Remember, eat the lucky. You are the first one. Eat the lucky. Nanga azekaliye ala. Eba bula ino kanyi keto oku nwanne bara nwanne ya aha oku nwanne bara nwanne ya aha oku nwanne bara nwanne ya Igbo amaka. Ebe ha kwapụta ọrabịara ihe asịrị gị ịdị lọkị nna ya arịrị ndị were ala ọ zara aza na-awụ dị inherit land were enye gị sị gị ngwa Emeka oke ihe ọmachi gị were emere ịdị very very lucky and ọ ga-adịrị gị na mma dịrị nna gị na mma onye niile ụmụ ogbe eze ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ama ma ndị enyi anyị hụrụ anyị n'anya ndị nna anyị ndị ọgọ ndị ikwu ndị ibe hụrụ anyị n'anya ọ ga-adịrị ha na mma onye na-agịda adịghị na mma onye si ibe ya ga-anwụ onye ihe m kwuru n'abalị ga-eme ya ọ ga-anwụ echi eke mgbe a na-anwụ na ndị niile agadirila ahịa ihe niile apụchiala ya afọ naanị ya akụrụ ije na iruo ihe niile na-ata ata ga-atagbu onye ya n'aha Jizọs so ihe ị ga-eme na o tele mkpụrụ ihe mpa mmadụ ma ọrụ na m garụrụ ala ahụ dị ya sị m nwa ma kwesịghị ga-arụ ndụ ya sị m ele ebe m ta ya sị m ngwa fọ otele mkpụrụ ego ibe ka ọ na-amagbu anụ fọ otele mkpụrụ na ndị akụkọ nọ anyị na-eri ego agagharị na-eme mma ebe ọ bụla ị gara ịgba nọ ya ka m gwa gị na ị ga-eme biko rachapụ ọsọ biko rachapụ ọsọ biko rachapụ ọsọ biko rachapụ ọsọ isi na mere gịnị isi na mere gịnị isi na mere agha nwanne m were m eziokwu Amen.
ma n'abalị ma n'ụtụtụ ma na ngwa nri ma na-eteta ụra la nga adịghị ahụ n'aha achọrọ m better word ebe ọnwa akpara m because mụ na onwe m whether ma million ma 1,000 so nye m chiri ikwu ihe ahụ any day gwa ahụrụ m ihe so m lekwa ị chọrọ ka m mee ihe ri ote mgbagha gị okwu ịgwa ndị eji ọ na dadị m pụtara gwa ha ndị eji dat na ọ gwara m ihe ri ote m ji ọ na-amazi na edisapọnt anyị gbogo fine anyị na-eri anyị rikata anyị kwụ ụmụ ọfagbo rikata anyị kwụ ụmụ oke ọzọ m chịrị ya